Ọzọ n'ala Igbo, a recreational mathematician. Onye nwa nọ n'ọgbọ live and direct na Enugu Sports Club O golf jikwe, section. o jikwe. A na-agba mbọ ịhụ na ala Igbo ga na-awa ji ofu oge ga-enyere aka ka ọ kwalite ọnọdụ ala Igbo. Agbara nze apụta ka o tuo ya, ka o tuo ya nwa nwoke. It's a very unique culture. Agbalanze ọzọ, ọba Agbalanze ọzọ, nnukwu ọzọ, Agbalanze ọba. A na-agba uhie ọba. Hey! Ọzọ karịsịa karịsịa. Ọzọ eze kwesịrị. Agbakwanakwa ka o rute ndị ọzọ. O, o, o. Ndị bụ ọzọ bịa tee n'uhie na-abịa oge eru kịta. Ọmbọ ọzọ lụkayam. Ọzọ nke ọ na-adị. Ọ ọzọ Prọfesọ Ike Ọlụka, nnukwu ọzọ n'ala Igbo. Ọzọ na ibe enye bụ ihe na ewere m ugwu ọzọ ekele m ndị bụ ọzọ okoboro ngwu. Ekene m uru. Goo abụ m ọzọ ụzọ. Goo abụ m ọzọ nna bụ ọdị. Goo abụ m ọzọ eji ihe adịkene. Goo abụ m ọzọ osisi ọma a na-atụ njụ. Ọzọ Fred Ọnya, nnukwu Aka ọzọ. akwụkwọ eji ete na ọ bụghị ọkpa. Okoboro ngwu. Debe anyị na-aza ehu ite gị na goo nna m shi m chiwe na nwata abụ m ochi na nwata goo abụ m ugo gbuzuo ọchake. Goo abụ m ọzọ amụ na-achụ ugo ịnụkwa ekiri mma ugo ịdị ekiri mma amụ. Goo nna m shiri nkịtị agba dike ọ bụ oge ndidi ọ bụrụ egwu a na-atụ ọ. Ka ọzọ omenụkakụ. Omenụkakụ. Ee, ọzọ eziokwu bụ mbọ nna m chụnkrigbuo m. Ọzọ ayaawụ na awala ọha. Ọzọ nna yiri ugo. Ọzọ onye yere okwekwe na-enyekwa ya ọzọ. Onye ya ekwekwe na-enye ọzọ. Ka ọrụ m uche nte mere m ya karịa. Mie emebinekwa ego a, mie emebinekwa ego, ọkwa mụ na unu kọọ. Demen, demen. Ọnọdụ m nọ n'ime ya. Ọ dụọ nwata n'aka, ọ dịka oshike akarịka. Omere ọha ụpụjụ. Omere ọha ụpụjụ. Ewa mbụ ọzọ eke dị nwata, ọ dịka ọ na onwe uche. Goo. Ewa mbụ ewa mbụ omere ọha na-emere onwe onye. Very good name. Very good name. Ewa mbụkwa ya ezi nwanne ka ego. Ewa mbụkwa ya Ugochukwu tụwere mmadụ afọ iwefu. Ewa mbụ Chukwu nyere m aka ka m ruo anaeze.